Why ndị Igbo na-eji ezuzugharị ka atụrụ na-enweghị onye nche? Anyị ga-enwere onwe. Nnamdị Kanu ga-ewetara anyị Biafra. Elee ebe Nnamdị Kanu ga-eji enwetara gị Biafra mgbe ị mere abandon the gods of the land, mmụọ nọ n'ala nna gị? Ewu dịka gịnị ịhapụla ya, efulefu dịka gịnị ịhapụla mmụọ nọ n'ala nna gị, soro arụ ihe ndị ọcha butere na gị? Are you not an idiot? Are you not a bastard? Are you not ewu? Are you not otule ọkụkọ? Are you not efulefu, useless idiot ka ewu? Ịwa an idiot ịgba m na ewu reverend father. Ịwa an idiot ịgba m na ewu priest. Ịgba m, ịwa an idiot. Mbaka, Ebuka Obi, you are a bastard. You are an idiot for lying to our people in this critical time, even in the time Nnamdi Kanu nọ n'aka ndị iro, even the time Supreme Commander Nnamdi Ezebiro nọ n'aka ndị iro, and even in this particular time of the awakened one of the Biafran people, Biafran spiritual leader. Onwe ihe iji otu ka ga Ebuka Obi and the Mbaka and those useless pastors and priests in Biafran land, onwe ihe m mụtara. Chineke kpọọ nna ọkụ, useless idiot. Chineke kpọọ nna ọkụ, because nna ewere ndị Igbo anyị ji na-eme akaja, ji na-eme akaja. Lekwe ihe onye ọcha gị kwuru. Ihe wụ ihe ndị ọcha ji rie anyị ọhụrụ. Ọ dịsọ onye ọcha, onye ọcha nọ nga ka eji rie gị ọrụ. Onye eji rie our people ọrụ.